ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ nkwọ. A sị na nkwọ taa ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị m na aka ya ma anyị na echiche ya ma anyị. A sị m echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. A sị na ọkwara ụzọ eche anyị na okwu ya eji ya. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kporo anyị ome kụwa were anya ha wee fụ. Maka na nwa eze a na-efu na mba. A sị m ihe anyị eri bịa ihe eri anyị bịakwana ise. N'ụbọchị tata isiokwu anyị ji bịara taa bụ nkwọ, bụ ihe niile ị kwesịrị ịma gbasara dada. Dada ọ bụ ihe ọjọọ? Ya na gbasara ihe niile ị kwesịrị ịma gbasara ejima. Ejima ọ bụ ihe ọjọọ? Na ihe ị kwesịrị ime ma ọ bụrụ na nwa gị bụ dada ma ọ bụ na nwa gị bụ ejima. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6th. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja anyị na-achụ imete mpụ, aja anyị na-achụ for 14 days. Ọ ga-ebido na 6th, from 6th yanwa to 19th ga-eme 14 days. Achụcha ya bụ aja a na-achụ kwa ụbọchị. Achụchazie ya mbọsị mmechie egbuo egburu emesara aka. A sị na distance is not a barrier. Ebe ọ bụla ị nọ, ị nwere ike iso na ya bụ aja. Ihe anyị nidiri ka iwe so na ya bụ aja bụ forward ya 3 prayer requests, then mee donation token to the account iji wee gosiri nwere interest na ya bụ aja a na-achụ kwa ụbọchị kwa ụbọchị. Ndị na-esonyere anyị na ya amadugo account number eji esonye na ya. Ọgwụ adị ndị bookgoro from now till December. Mana ọ bụrụ na isonyebe na aja mbụ anyị chọrọ isonye na ya, aja mbunye enu aja ịpụta ihe, chat ya m na WhatsApp 08057837672. Before done 3 prayer requests gị, then ka nye gị akaụntụ ị ga-eme donate token iwe join ya anyị. Agbachi na nkịtị when things are not right. Maka na ndị Igbo na-atụ ilu si na ọ gbara nkịtị kwere ekwe. I came with message of hope, telling you that what is important is one, your relationship between you and the Oramuo Gedahaso. You must develop the spiritual consciousness by activating your inner power through spiritual exercise. Then do the needful by being in peace, aligning yourself with your entire Ismail. Then and keep your daily rituals. No, the spiritual exercise daily. I can tell you now gradually. Now I work in one way. No regard. What you don't know is only a mystery to you and not to all. Igbo spirituality is the key. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Ezigbo ọdịnala Igbo. Ọtụtụ ndị mmadụ na-eme mpụ na ọtọnọ dị iche iche na-ezo under the umbrella of ọdịnala Igbo. Mana ezigbo onye ọdịnala Igbo ga-asọrịrị nsọ ana. Ọ bụrụ na ị na-asọ nsọ ana ebidobara, ọ bụrụ na ihe ọ bụla ị na-eme bụ ọtọnọ, taking undue advantage of people, then ị dị asọ nsọ, because ọdịnala Igbo does not support that. Mana ihe m chọrọ ịkọwara gị bụ taa bụ ihe ị kwesịrị ịma on your own. Ihe onye nchụaja ga-emere gị bụ interceding with his ezumezu on your behalf, appealing to the entities of powers. Ndị ọ bụ ọrụ ha bụ the executors. Ndị ọ bụ ọrụ ha bụ ndị angelu nke Chukwu. A grant your prayer request for that to be done. Ịghọtara ya?
Mana for some certain things, the positivity to take on form in you, you need to start within you. Because even if somebody could be Ngozi, it takes two to tango. You still take the good atmosphere from you to anchor. Maka na akwụkwọ ndị ụka ọbịa sị na ọgha mkpụrụ ghara mkpụrụ, ụfọdụ dara na dị mma wee puo mịa mkpụrụ, ụfọdụ daa na ebe ogwu dị mgbe ha na-achọ ka atụlite okwu because they nwere conducive environment wee kpagbuo ha, they don't do well. Mana o nwezi ndị da na anakpọrọ nkụ anajọrọ njọ dịrị nja net atọ etu ọ ka ọ dị. So mgbe onye nchụaja na-ekwubi okwu n'isi gị, the inner composition of you is needed. Mgbe ejiri gị ozi gwa gị na o nwere ihe ọma dị n'ụzọ gị, you still need to put yourself in order. Ọ ga na-ahapụ isi gwawara ike ajụ na ihe ọma nọ n'ụzọ gị does not mean na ị ga-anọzi na-dwell na nsọ ana na-eme ihe anasọrọ asọ, na-eme ọtọnọ dị iche iche, and you expecting these goodies to come. You still need to put yourself in order. So that is how it works. So you are only still have a part you play by putting yourself into a question. Ordinary magic. Ordinary spiritual development, you develop your inner power yourself. So this show quite the way be n'ụbọchị taa agwago gị ihe ọ bụ. Mana ọtụtụ ndị mmadụ na-etinye aka na-agbachi ụzọ ha, na-agbachi ụzọ ụmụ ha and their subjects because of their ignorance. That the bandage ka anyị chọrọ ka ọ follow today. Ka ịfụta na Dada na nwa Ejima abụrụ alụ, na ha abụrụ ihe ọjọọ, na ha abụrụ ndị need deliverance. Dịka ụfọdụ ndị mmadụ si eche. Ma before anyị gaa n'iru, ka anyị yọrọ ya nwa obere egwu. Egwu anyị ji abata n'oge awa nke eziokwu. Daalụ nọ. Ka anyị dobiri ebe a. Anyị kwụ na Chukwu Okike zuru ka eme. N'ọnya bụ Chukwu Okike, the unmovable mover. Onye ike niile si n'aka ya ebe. Every power flows from him. He is the beginning and the end of the entire
power. However, in him, ihe niile zuru oke n'ime ya. Ọ bụrụ na na-echọrọ mma, you follow the positive radiation. Ọ bụrụ na you decide ya bụrụ nwa nnupụ isi, you follow the negative radiation. Ihe niile dị gị n'aka. Ji dị gị n'aka, mma dị gị n'aka. Ihe sọrọ gị ka ị awarịrị ya, ịghọtara ya? Ọnya ka o ji wee kwu na Galatians 6:7, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. So you cannot be sowing bad and expect to reap goodies. So that is that. So today, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Dada, ihe niile ị kwesịrị ịma gbasara ndị Ejima na ndị ọzọ dị iche iche bụ ndị their life gbara mmadụ gharị, like the mystics. Yes. Enwere ndị nwere the called ones. Enwere ndị nwere the special calling. Notaria? But ana m agwa ndị mmadụ na what you don't know is only a mystery to you and not to all. Ọtụtụ ndị mmadụ ejirigo because of ignorant of how things work in creation. Because of that ignorance, they have already bastardized a lot of their chances. Yes. What I'm telling you is that this. In creation, ignorance is never an excuse. We're to say any child that refuses out of his own free will or his ignorance, refuses to learn the language of his parents, should blame himself or herself. It's a duty of any child, any intelligent child, to learn the characteristics and language of his parents for your well-being. So, as a human spirit here on earth, you have it as a duty to learn about the spirituality, to learn about how things is done in the spiritual realm, to learn how the natural laws that governs the universe works for your own good. I keep quoting it. Hosea 4:6 says, "My people are suffering because of ignorance and lack of vision and knowledge." So you can see where your problem is coming from. Yes, because of you don't have the basic knowledge of how things work. You are clueless. Therefore, you have already made a lot of mistakes. That is only you. Yes, we clean up the mess. So, and that is the stand of the natural laws. Once you mess this up, you clean up yourself. And don't allow nature to clean it for you. Yes. It's better you start now, under the influence of my voice, to start reparation, to start restitution of cleaning up the mess which you have committed, knowingly and unknowingly. Because if you allow the natural laws that governs the universe, the law of reciprocal actions, the laws that is in charge of, you can call it garbage in, garbage out. Whatever you give to nature, you receive it. Any human being that is doubting the natural principle and order instituted here on earth from the origin is ignorant of how things work. Even nature have already told you that when you plant corn, you reap corn in abundance, more than what just a seed of corn will give you plenty of it. Meaning that the mother nature is ready to give you back whatever you sow
in multiple food. So if you don't like what is happening to you right now and you want to reap goodies of life, you have to start sowing goodies, knowing fully well that whatever you sow will flow back. Do you know why I'm saying this? Some people, because of their ignorance, they have already made terrible mistakes. In the sense that they made terrible mistakes, sowing terrible seeds. That some of them, once they gave birth to a Dada, they have already, because of their ignorance, they are seeing Dada as would I call it semi-evil child? Because no copy are front and back. For them, Hana put Dada as quote and unquote. You know, or to them, but once they hear Obanje, they think that Obanje has a kind of evil attached to Obanje. So upon Obanje, they can fight. Then I'm the number one on your Obanje. They don't understand how things work, and they don't understand why you have Obanje, the true meaning of Obanje. And for the fact that they don't understand the true meaning of Obanje is evil. Because you are ignorant of how things work. So it doesn't matter when they give birth to Dada or Ejima, their minds always spoiled. And because of this ignorance, that is why some people, once they give birth to such people, either Ejima or Dada, they will like to do away with whatever the identity of the person. In the olden days, that because of this ignorance, it made some people from Yoruba land coming to some part of Igbos. Some used to see Ejima as evil in those dark era. But generally, it's not done generally in Igbo land. But there is some pockets of some areas because of their ignorance. Ejima and Dada are never evil child. They are not evil children. They are the gift is the gift from every child. Is a gift from nature. Because of your ignorance of how things work, you were deceived. You believe that these children, they need deliverance because of the way the things around them used to happen, right? Ndị nwegoro Dada ga-agwa gị experiences ha na-enwe ihe gbasara ha. Ndị nwekwara Ejima ga-agwakwa gị experiences from constant falling ill, maybe that requires constant saraka and rest of them. Nke a nwere ike n'ahịa ahụ. Once this one is getting better, the other one is we feel sick. You understand? They work like in a mysterious way. If you really observe them very well, that's why some people in the dark era associate them with evil. For me, whenever I see that, I normally feel like giving them, dash them money. Not only that, even Ejima, I do normally like them. Yes. So, because my spirit will always compel me to do that, to appreciate. These people are special people. But because of some parents are ignorant of how things work, when they give birth to such category of these human spirits, their mind have already spoiled based on they will begin from day one rejecting. Some people, because they're really front and back. And when you guys here, now we have that also, God forbid, God, you look at the face, God forbid, or whatever, so I'm not going to but I don't know where the front and back. So for that one, on after that, that's a child. So I'm not going to so even by facial expression of his facial expression or her facial expression, he will understand that for Nyanwa, after that evil say something. Get that, oh, I got the ignorant of how things work. So even if when you are even telling them that this child is Dada, they should stop combing the hair, they will say, my child can never be Dada.
ọkpụwa ya isi onye kpawa ya isi ma ọ bụ jee komuwe ya isi nwatakịrị wee keta n'ọya o nwere ike o zuzukata that thing out of ignorance o nwere ike o lose the child o nwere ike ọ bụrụ lose the child ọ gara eti from one hospital to the hospital ịghọtara ya ịma na ignorance abụrụ excuse mana o nwere ndị eriri eri o nwere ndị bụ why they are suffering today is as a result of ignorance and therefore they keep doing the wrong thing over and over again. Then how can you be doing the wrong thing over and over again and you expect different results? Is it possible? Ọ na-abụ onye lụcha ọrụ na Julius Berger ije na jip je nara ụgwọ ọnwa ọ dị possible? This little world you are seeing is a better place. But for the fact that you don't know how things work, you have already made a lot of mistakes in the past. And I can tell you, some people under the influence of my voice are in the terrible mess. Do you know why? They are in terrible mess because of the ignorance of their parents. The problem they are into now is caused by their ignorant parents. Because their ignorant parents they humiliated their beginning, their humble beginning. Out of their ignorance of their parents, their ignorant parents bastardized the normal process that the child would have grown with. Let me paint a picture for you to understand where I'm coming from. You have a child, your wife put to bed. This particular child happened to be Ejima or Dada. What do? Instead of you to give glory to the Most High and the forces of nature for remembering your family, for founding you and your husband worthy to have a special child, a called one, for that matter, in your family. What did you do? Because they really front and back. Email over you will consult to ofu ofeke. Yes, gini wo ofeke. Adama akọrọ ọnụ ihe wo ofeke wụ na Igbo bụ onye amara aka nni na aka ekpe. Ọnya ka ndị Igbo ji wesi na ofeke a ama mgbe ekere nkwụ ụkwa. Ịghọtara ya? Ofeke bụ a novice. Johnny just come. Ọnya wo ofeke. So maka na onye amara ebe si n'ozu je bụ onwe ka ọ si ebe so dị obido. So o dị ndị aka gboro ofeke. Maka na onye ahụ amara ka how things work o je kpọta ofu ofeke. That ofeke might be going with any title. It does not count. It might call onwe his most holiness, his prophet, his reverend doctor, even bishop. Recent time, I follow a lot of people na Zaji Bishop, more than the dress in Bishop and clergy attire. Even though that some of them are window to obey. I had for social media nowadays. Dressing claiming to be bishop or archbishop. The politicians say correct. Yes, so that's what by the way. So you're not check what forgetting the title, Onyawa Jaga, but on where prophet, or but on where reverend, or but on where pastor, but on where I don't bloody care. You were about to afford or wherever I beg you, there is no noggin. Whether I call sitting in a now where motalo, nay, can I separate ya within Dotia, within Dobanjia, within the Uwea, with the Zoom in general. Because claiming that the child is Dada. For the fact that it's Dada, he have marine spirit, and therefore the mariners are evil. That is the interpretation of Onyeri. Yes, interpretation of Onyeri. All characteristics is Ejima. Oh yeah, I'm going to agent and evil. Man, I go miracle up with Jango Madam. Actually, may a mansion baptism, but I don't know. In fact, I actually may fat baptism. I get you back to me. Ihe alụwo onye achọ mmiri ka e wee sachaa ya
and so on and so forth. Mana oruzie nke ahụ ọsị na marine na ha bụ ihe ọjọọ. It's because he doesn't understand how things work. Forgetting that all the 4 cardinal elements, the sun family, the sun, moon, stars, and rest of them, all the fire elements. Well, the element that is in charge of those aspects. They are never by the air element. They in charge of even ikuku. Ikuku. They never know how ikuku. All how on a bubble they provoke. And where vocado that is. And where you had about typhoon. That's from Asia. Ikuku. In one ikuku they could to bro is to one and one idea. Announce one typhoon is coming. That aji ikuku. Okay, when they provoke, go the elemental beings now alone in ikuku, like the salamanders. Now what will happen? Now ikuku maybe here, maybe so because they have been provoked. Yes, about a natural disaster. As well, no Igbo. Eto akoga abobu na provoke the sun element as soon as we ozone layer. The ozone layer have been done, and this and that is causing cancer of the body, this and that as well. Provoke land element. And I see them well as well. I see them will another jetquake. Nana Zello. May God know the mother kuchie. Then they provoke the water element. I see them will overflow of water, and then will okiju. So when you all the elements, elemental beings did in charge of that particular element, like the water element, both the water sprite, the mermaids, and other etc. I break into pieces now. Now I want to the elements and then land elements and then so they grow rock. You want a rock the yes, then the gnomes. Then they will grow plants and flowers, the herbs and the rest of them, and there are many. So but then I check what again na. Obuse that those elements here on a miri kina ba jafa. Sina how mama water. It was my papa water my in Jaffa. Sina how associated with evil. But those elements in charge of the air, the Salaman, Ebora had your mother. Ebora had your more. Didn't get in charge of land, Ebora had your more. You need not be ignorant. I can tell you. So, if what for I don't understand how things work in creation. Or when I work in a wagon where the marine spirit, not therefore any decay, can separate ya with the ndo tue ndo banjie equal e got ya obu ni ikpoto ofu ofeke ka obia the structure, the natural, the flow of radiation. See that we are here on earth, it was never a mistake. Na ndi yu wage na ndi ezumezu gi na mmụọ niile ndị angelo nke Chukwu ndị ọbụ ọrụ ndị gị na ha ga ndị ga-enyere gị aka iwe eme ụwa gị was never by mistake. Ndị a niile bụ ndị ọbụ ọrụ ha bụ ndị delegate, the associates. Ndị a bụ ndị ezumezu mmụọ so kwadogolo na ndị a bụ ndị ga-enyere gị aka dị ya 8 ya PA. Ndị ga-enyere gị aka ka i wee nwee ike wee execute that special mission akpọrọ gị dịka onye akpọrọ ọrụ. Ofu ofeke wee pụtazie because he is ignorant of how things work. Or saying there is no need of this year working in harmony with this year associates. Ihe ọ ga-eme bụ otinye ọgba aghara trying to break you away from your ndị otu, trying to break you away from your ndị yuwa na ndị ọgba nje gị na ya ezumezu. Now if you allow such a person to succeed in that barbaric act, ihe ọ na-eme bụ is trying to bring enmity ka ọ gbatuo gị, ka ọ gbatuo gị ka ndị otu gị fụtazie gị asị onye adọzi wọdi to belong to. Ụfọdụ ya abịa sị ka aje kajabe gị ihe n'ahụ mebe nke a mebe nke ọzọ thinking na
that is not the best solution. He need the email to every true heart, a better Hasaraka. Madam Bajan, Madam Allo, the all one. Otalia? On one of the big way, more than all the separation at the Maria, Macam Piawas. Yes, so then Mbabaji succeed is Yeni Kewayana on do to ya. You know what he did? You have just succeeded in making that particular child of Ejima of Dada and a free person. A human. A committed crime. He committed a big crime. A spiritual blunder. That's what he committed. Including the Ofeke that did the work and the parents that gave the permission because of their ignorance of how things work. Have you not think that Ejima is a mischievous children? Do you know? You don't know. Man, you can observe her very, very well. They got man how well, then with the star. And will mark, which one mark? The beer, Ejima. Yes. The same thing with the Dada. Whether my Koreabu, more or one other police, that does not stop Ojob. Or stop Ronob. It will call the coup, Ejima. It does not stop Ojob. So on you cannot take quality. So when he was in email, Amato do Mazia. Amato do Mazia. Amato do Mazia, he a mebo. He may any equals in email. Now, Motal Dada more Ejima are never able child, are not able children. There are special people with special call for duty. He will kill them and from time to time. Mel Hasaraka, Mazi Beha, or Ejima, Mel Hasaraka, of one Dada, Mel Hasaraka. For example, let me use Dada as a case study. Emota Dada, yes, Emota Dada. Have what I can coordinate with TCA, Bronco, it was really your work, Korean at twist this is Korean at twist the hair. Or Bronco, what they mean. Some people say, you are so grow back. Nick had it too heavy. Some of them become within some hours. You see, I almost long no some forces not behind that. Now, he may have what I can according to this year. What I can do, and I'm bought or a boy is here. They have no idea can I do is here. Just be observant, what I can. Or we don't be seen to Piaka. Then Jennifer, only come now, not to go boy is that there. And not to go boy is that there. Or what he here or cholo. He will boy you see. Definitely, I think it's in Messalaka. Almost the niggas look and I a bully a woman, or I a bully a woman, I a bully of water. Whatever would open. The Maria, the Machadia, a one note here. Give up on there, Mauria. Yes, Macana, the one Namaro or what the end will be again. A money here, but I don't more to a chalk a pair of visits that beg you. A money here, but I had you choose one. And Cabrona. For the fact that now more choose the one. Get a wound a parents to that particular child. Then again, they qualify. Magarabu Babo, I'm one here who won't know what he could hold on, working on them. Where would you cover? Where bound one alpha? Abade Casa Togacha. Abanasata. So you may, dear. Go up on your wall, what all you what I know. It may say, like I almost know to one you were say because now I was a boy, you see. Now go on the can near. Nay, no, go watch it. Boy, you see, but happy to have to Quadia. Go more where it is us, this boy is your one name. That all one that was maybe now, we are more they draw grounded here by Salo Odinana. Chonya Dada, more way and all more. About one door for the believe when I make away. No, only now all more than
Dada is or Ejima is bigger than pastor. So boy na role more spiritualist or dibia. Obia ọkọkọ ndị otu eme etu esi eme akpụchapụ isi. Ọwụ na gị nwa ndị ya emewe ma ọ bụ na gị na ya nọrọ si n'ọsọ ndị ewe onye nọ ghọtara ya na nwaanyị adịghị nwata nwaanyị dị ime di ya nwụọ. Then onye ọzọ nwere ike step in mekwa ya ọka. Etu a ka ọ dị ọgwa na nwunye gị mụtara ejima. Ihe ị ga na-eme from time to time kpọọ ha tụọrọ ha that mesara aka. That is ihe nwere ike ime na-akpọkọ ụmụ mmụọ ndị ya na-eso wee bịa ụwa ndị otu ya hapụdoro ya ka akara aka nwata ji wee pụta ụwa ma ụmụaka ji pụta ihe ụwa ka ọ pụta ihe site n'ụzọ na-etu a preserve i maintain the cordial relationship dị between ụmụazị a weda ma ọ bụ dada ma ọ bụ ejima tiri na ha etolite ruo the age of reasoning mgbe ha ga-eji nwee ike identify their area of specialization. Mana mgbe iji ekpo ofu ofeke ọbịa bastardize ya everything tizie confusion ụmụ mmụọ kwesịrị ịba akị nwa ka nwa wee mee onwe ya ma o tolite have been deserted agbakudo ya azụ iji aka gị na-eme onye a nkanka mmadụ iji aka gị eme nwa gị nkanka mmadụ na-amaghị ama maka na mgbe ị napụrụ ya ihe o ji bụrụ odogwu mgbe iji napụ ya ndị ọ bụ ha ga-enyere ya aka o wee chimewe onwe ya mgbe ị napụrụ ịma na nwa gị okwuzi nkịtị ịghọtara ya. Then what did you achieve? What did you achieve? You achieve nothing. So ihe ị ga-eme ọ bụrụ ngwa pụtara nwa na family gị o nwere ezumezu mmụọ mebiri na nwa ya abịa ụwa na family gị. Therefore ọlụ gị as the parents is not to recreate. Ọlụ gị bụ to maintain ka nwa na ụmụ mmụọ na ezumezu mmụọ sie na ike niile sienu ka adị intact wee ganye na oruo na age of reasoning mgbe ọ ga-enwe ike mara aka nri na aka ekpe ya mgbe ọ ga-eji nwee ike na-enwewe interpretation of dreams and the feelings and the voice ọ na-anụ ma ọ bụ ihe ọ na-afụ ịghọtara ya. Mana ọtụtụ n'ime ọnụ ndị eriri front and back imego nwa ọ bụla efuru efu mmadụ o nwere ike ọtụtanizie ọ na-ahụ sọ mmanya ọ na-ekwusasị nwere nke ọ pasara agbawazi onye agwụ asị na agwụ na-enye ya nsogbu maka na ihe megara enye gasarị ya ndị otu ya ga-eme ka ọ chịkọọ ọnụ ịgba ọnụọgụ wa dị responsible mgbe ahụ ịchọwazie ma nwere ọkụ gị ma ọ bụ onye mere ụmụ ghara ịba uru mana ọgụ nwa yes gị nwa na-ere m anya ọgụ nwa merie maka na iwe onye riri eri ịghọtara ya. Ọ bụrụ na isogo na ndị mere ụdị misteki a kabakwa arụ gbawa ndị ezumezu nwa gị si ya biko na-edi sọrị ka a kwudoro nwatakịrị a ka nwatakịrị a ma onwe ka e restore ihe niile o luzuru by that enmity created by an ofeke. Mana ọ bụrụ na imebeghị ụdị misteki a bụ please don't do it maka ọdịmma gị na ya maka ọdịmma ụmụazị anyị ya amụta ka ị ghara ime ha ndị ofeke. Don't mind onye kpọrọ onwe ya onye oge ọbịa onye nwere ike irisivu gị ka ị ga mee ọtọ n'ọdị etu a wee megide nwatakịrị a na ihe ike ya na-eso ịghọtara ya. Ama n'odogo anya ihe gbasara dada na etu ihe esi ọghọta gbasara ejima ka m kọwara gị. Ọ bụrụ na ọrụ mmụọ anyị na-alụ sometimes ịfụ ejima ịfụ the mark ma ọ bụrụ ndị abastadize bụrụ ihe gbasara mark ha ka mmadụ o nwere onye a na-akpọ ọkwụba yes na Ifitedunu na Anambra steeti. Nwaanyị a mgbe ọ dị ndụ ọ na-agba ọkwụkwọ ịbịa ana na Ifitedunu jụọ ndị na-agba ọkwụ na be ka ya akpọjere maka na family na-agba ọkwụ from generation to generation na umeanụ kara nka wee nwụọ dịka ọnwụ ya nwee nọzi ya kịta. Mana mgbe umeanụ nọ asị atị mgbe mma that place mma ihe gbasara ya akụkọ ọfụma. Nwaanyị a mgbe ọ nọ eburu onye a ga-agba akwụkwọ wee bịa ọ bụrụ na ebu dada ị na-idiri egwu ya na-ebu dada ọ bụrụ na ibu ejima ị na-idiri egwu ya na-ebu ejima onye ga-anaghị anya ịma na enwere saịn ọ na-ada egosibere egedege ihu onye ga-anaghị anya ọkpọwụ nnukwu nwaanyị ma ọ bụ nnukwu nwoke nke bụ eziokwu na ịgbajie ụkwụ gba anwa ọ ya agwọ fri ọma na-agwọ naira. So ndị na-akwụ ụgwọ bụ ndị abụrụ afọ ọlụlọ wute ndị si ndị otu ọgbanje a ịghọtara ya. Ịghọta m na-achịkọwara ọ bụrụ is not a joke
So you will not understand this, the message behind this. Makana, you did not appreciate it. Maybe in the short-sightedness, if you hear them more. Therefore, if you feel uncomfortable, they get what you want to carry. Send it to Fofeke. A better because aka one, can they because aka ignorant, aka wallow. This is what I can know. Then they are made deliverance. Now, Cassin can call you this year. Aha. Oh, yeah, but I'm one. Dada. If I ever saw that off, ma. They may allow can them money because I can see Diego. Because I can see only the many observe me here. Oh, we're going to walk 11. And Baho and Elia or Yabaho. But he may have aka opeka mandi botu na ndi bora ana emetuka si aka nisi ana asu ya nso yotari ya. So all those things gi kwesịrị ịma yotari ya. Then ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi taa, send ya na message ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa mmiri ma ọrụ mmụọ dị iche iche. Then ma ọ gwa nne bụ dada ma ọ bụ n'iwe ejima echefuna n'ime sadaka na ị na-anọ align yourself with your ezumezu is very important. Send the message na 08057837672. Aga m enyere gị aka n'ihe ọbụla gasịrị spiritual challenges. Ịchọta nkụzi a watch anyị in full ma ọ bụ na ịchọrọ ka ị nweta link with nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị jee na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ma ọ bụ jee na Facebook Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ aha m. Before I gachi ya emechie ka anyị yọrọ ọnwa obere egwu. Thank you. N'ụbọchị taa, ihe ji wee kwuo na Chineke furu ka eme onye o mere n'ime ndụ m mgbe e bụrụ onye akaebe. Ọ bụ akụkọ ihe mere n'ime ndụ m ka a chọrọ ka m kọọrọ gị. Ọ bụ akụkọ mere eme. N'arọ 2020 mgbe e nwere COVID-19, precisely 7th of April, ị ga-elota that total lockdown enwere nationwide. Mana before that total lockdown na 7th of April ka m si Abuja wee nata n'ala be nna m. Mana before nke eme, a na-akpọbụ m ọkpụkpọ oku ka m dasị oku m akpọrọ m ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere. Mana maka iyi na-eriri m eri site na ndị ụka ọbịa, agbakụtara m ịzụ oku ndị nna na-akpọ m ka m gajiere Chukwu na mmadụ ozi. Mana mgbe mpịawa azụ mbido, ihe ji wee kọba akụkọ ahụ maka ndị onye akpọrọ ọrụ. Ị nwere ike iso na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dịka ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa. Maka na agwa Jona ya jere obodo
obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka a sị na ajọ omume wee chegharịa. Jona wee sị mba na ndị a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị enyi anyị niile of viewers all over the world. N'ụbọchị taata bụ nkwa asị na nkwa ya kwatara ụnụ ihe ọma, na-asị na ebe ọbụla ụnụ nọ na ihe ọma ga-emewere ụnụ, na-asị na onye ọbụla na-achọ ụnụ ga-ada, ihe ọbụla ụnụ na-eme maka ọdịmma ụnụ na ọ ga-abalị ụnụ. Kwubie okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile si na distance abụrụ barrier, na ezigbo oke abụrụ barrier. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile si ka ihe ọhụrụ bido mebe na ndụ ụnụ. Let there be liberation, let there be breakthrough, let there be upliftment, let there be favor, let there be miracle in your life. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-eto nsikwu ka ọ ga-esi wee mee na nkwa abụ na nkwọ, mee na eke abụ na eke, mee na ori abụ na ori, mee na afọ abụ na afọ, sị na anụ ụbọchị na anụ. Ya gazie ọfọ.